Gịnị bụ scissors n'asụsụ Igbo? Mbibie. Bros! What's up? That's shocking. If you let it go, complain. Mbibie. Also, na scissors bụ mbibie. Gịnị bụ speaker? Speaker iji akpọ egwu n'ụlọ. Gịnị bụ speaker n'asụsụ Igbo? Mkpọtụ. Mkpọtụ. Nyem. Nyanụ m ka m gwa gị bịa nso. Ọ sị na speaker bụ mkpọtụ bịa nụnụnụ. Speaker n'asụsụ Igbo bụ ọka okwu. Scissors n'asụsụ Igbo bụ mkpa. Ọkụ ịmụta gị ugbu a. Nwanne sụbakwa Igbo ọnụ. Sụbakwa Igbo.